Put it on air. If Nnamdi Kanu is there today, if government of Nigeria will kill Nnamdi Kanu, trust me, normalcy will start coming. And that's all what every Igbo man prays for. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu. Aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke na-efegharị kamgbe ụnyaa, bụ ihe onyonyo si na ụlọ ozi ndị News Central, bụ ihe onyonyo na-egosi nwanne anyị nwoke a, onye nke aha ya bụ Maazị Chigozie Nwabugwu, onye gara n'ụlọ ozi ndị News Central mgbe ha na-enwe mkparịta ụka makwanụ ajụjụ ọnụ, wee sị na ọ bụrụ na ndị gọọmenti etiti Naịjirịa egbuo Maazị Nnamdi Kanu, na ọ ga-eme ka ajọ ọnọdụ nchekwa dị n'ala Igbo kwụsị ma ọkwanụ bee kpatakpata. Ka ya bụ nwoke si wee kọwaa, ọ sị na ya lechiri anya azụ wee hụ na ihe niile mere n'ala Igbo kamgbe afọ ole na ole gara aga, na ọ malitere bewe mgbe ejidere Maazị Nnamdi Kanu kpọchie. O wee sị na ya bụ ajọ ọnọdụ nchekwa bịara gbatuo ihe ga-eru pasentị 50 bụ up to 50% mgbe ejidere Maazị Simon Ekpa na Finland ma tụọ ya nga. Ọ gakwa n'iru wee sị na ya bụ ajọ ọnọdụ nchekwa gbatụziri kpatakpata wee ruo ihe dịka pasentị 10 bụ 10% kamgbe ekpechara Maazị Nnamdi Kanu ikpe ma tụọ ya nga. Ọ sị na ya bụ ihe ga-ebe kpatakpata ma ọ bụrụ na ndị gọọmenti etiti Naịjirịa egbuo Maazị Nnamdi Kanu. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwa amadi a bụ Maazị Chigozie Nwabugwu dịka ọ nọ na ụlọ ozi ndị News Central wee na-ekwu ya bụ okwu. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma dịka anyị ga-enyo anya na ya bụ ihe onyonyo, ụmụnne m biko nụ nwetakwara m obere ndidi ka nrịtụ ahịa m maka ndị ọ na-ewute na m na-ekwu okwu akwụkwọ mgbe niile. Biko gbafee ihe onyonyo a, gbaje ya ebe ị chọrọ ikiri, maka na akwụkwọ a na-ekwukwa n'okwu ya bụ akwụkwọ ga-abara gị uru, bara ụmụaka gị uru, ma bakwara n'ezinụlọ gị uru, n'ihi na ya bụ akwụkwọ bụ akwụkwọ nọrọ ala chemie echiche ma kwụọ aka depụta ya iji wenye aka n'ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ọmarịcha akwụkwọ a m kpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ gbasara nwata nwa mgbe ya bụ onye na-enweghị nne ma onweghị nna, mana o siri na ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye ya na site n'ịgbasi mbọ ike dịka nwata. Otu ihe kacha atọ ụtọ n'akwụkwọ a bụ na edere m ya n'asụsụ abụọ, nke bụ na iru ya ọbụla ị satara ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụ ebe ndere ya n'asụsụ Bekee. Ihu ebe ndere ya n'asụsụ Igbo, ịhụkwa ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa asụsụ Igbo ya onwe ihe ọ na-aghọtaghị, ole anya n'ala ya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ghọta ya ozugbo. Ma ụfọdụ n'ime uru akwụkwọ a ga-abakwara n'ụmụaka gị gụnyere nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ, ịmata uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye; nke atọ, ịmata uru ọ bara ịgbasi mbọ ike dịka nwata, ya na uru ọ bara ịtọkọba n'ichekwa ego bụ nke ama dịka savings n'olu Bekee. Ị chọrọ ka ụmụaka gị na-asụ Igbo ka Solex, zụrụ ha ọmarịcha akwụkwọ a. Ị chọrọ ka ụmụaka gị nwezie echiche ma nwa amamihe, ka anya ruo ha ala maka uche ruo ha ala, zụrụ ha akwụkwọ a, ọ ga-abara ha uru nke ukwuu. Ọ bụrụ na ị chọrọ ịnweta akwụkwọ mebi na Naịjirịa, kpọtụrụ m na akara ekwentị a na-egosi nri ihe onyonyo ugbu a, anyị ga-ezitere gị na mpaghara Naịjirịa ọbụla ibi. Ma ọ bụrụkwa na ibi ala Bekee ma chi nweta ya bụ akwụkwọ, aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo aga bụ ịpịa ya bụ link aka, o buba gị na Amazon ebe ị ga-azụ akwụkwọ ma tinye adreesị gị. Ndị Amazon ewetara gị ya na mba ụwa ọbụla ibi. Ugbu a ka anyị anya n'ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa, ka m pụtakwanụ. We hear that some people, of course, are making their way back into the community. I really want to know, you being there, experiencing everything, is there any parts the government has played in helping these people, get back to their community? I spoke to numerous indigents, the people who are still there, right? And the local government chairman, of course. And I was made to understand that despite the fact that the Imo State government is trying all they can, but I don't think all they are doing now is enough. Why I'm saying this is because you still see that people are visibly still in fear. When I say in fear, their lives are still not safe. They tell you themselves that forget what you hear them, the government say on camera or on press conferences. We living in this community, we are not safe, not yet. So that tells you, even seeing it firsthand, I can tell you categorically that what I saw, or what we saw, myself and the team that went down there, to an extent, it has been curtailed. That I'll give to them. But is it safe yet? Safe enough to live, go back to normalcy, living their normal lives? That is a no. All right, regarding to that, yes, I concur with her. Let me be sincere with you. That's the last level we want to talk about now.
The only way to return full normalcy, I'm saying it on air, if you watch the system the whole thing is going, the time they arrested Nnamdi Kanu, it was like up and down, up and down. Yeah. The time they arrested Simeon Ekpa, it cut to 50%. The time that Nnamdi Kanu was convicted, it reduced to 10%. That's what we are battling now. Put it on air. If Nnamdi Kanu is there today, if government of Nigeria will kill Nnamdi Kanu, trust me, normalcy will start coming. And that's all what every Igbo man prays for. Now again, for you to unconcur to what he's saying, government cannot do it all. And that's why I'm agitating again. If we know where our problem is coming, we can find the solution. Our problem is simply coming from the brainwash, the hate speech. I want all these organizations in Nigeria that have say, the Catholic bishops, the Pentecostal pastors, the educated ones, let us come on air and educate our people the consequences of what we are doing. That is the only way they will shift. Military are not the Holy Spirit that is everywhere. Right. Till today, bombs still kill people in my community. Have the military not done enough to extradite the mines in the land? They have done a lot, but they plant again. Did you understand? So the only means for us to get this thing done is let every Igbo man know the truth and stand by the truth. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ụmụnne m, ọ na-abụ nna ahụ ebe ụfọdụ n'ime ndị Igbo na-ekwu okwu, na-ajụ onwe m sị, ndị a ha bụkwa ndị Igbo n'eziokwu, ọ bụ ndị bịara abịa mụtara asụsụ Igbo wee na-asụ. Ma n'ile ya anya nke ọma, aha onye ahụ bụ aha onye Igbo. Asụsụ ọ na-asụkwanụ adịghị ka onye mụtara asụsụ Igbo n'okenye. Mana ajụjụ dịzi mkpa n'ebe ahụ bụ kedu ihe kpatara na ụfọdụ ndị Igbo na ọ na-atọ ha ụtọ nke ukwuu ịkatọ ụmụnne ha bụ ndị Igbo. Kedu ihe kpatara na ụfọdụ n'ime ndị Igbo ọ na-amasị ha nke ukwuu na mgbe niile ndị ha na-akpụ n'ọnụ bụ ụmụnne ha ndị Igbo. Na mbụ, nwanne anyị nwoke a kwuru okwu a maka n'agbanyeghị ihe ọbụla o kwuru, ọ kawụkwa nwanne anyị ka ọ bụ. Ọ bụrụ ha na ọ bụ onye Igbo, nwanne anyị ka ọ bụ. Maka ana m agwa unu mgbe ọbụla na ihe anyị na-eme na peji a na chanel a gbasara onye ọbụla bụ onye Igbo, ma ikwere na Naijiria, jikwere na Biafra, ma ị na-eju na ọdịnala, ọ bụrụ ha na ịbụ onye Igbo, nwanne m ka ị bụ, ma ihe a na-eme na peji a na chanel a gbasara gị. Wee na-ajụ sị, nwanne anyị nwoke a kwuru okwu a, kedu uru ọ ga-abara gị ma ejecha pụta anyị pụta ụra echi asị na ndị gọọmenti etiti Naijiria egbuola Maazị Nnamdi Kanu? Kedu uru ị ga-erite na ya? Maazị Nnamdi Kanu bụkwa otu onye Igbo ahụ wepụtara onwe ya ma were ndụ ya chụọ àjà si na ihe niile a na-eme ndị Igbo ga-ebe, na mmegide niile na nzọgide niile na mmegbu na akaja niile a na-eme ndị Igbo n'obodo Naijiria ga-ebe, na ya na ụmụnne ya achọghịzi ihe dị otu ahụ. Kedu uru ọ bara, makwanụ kedu uru ọ ga-abara gị ịnụ na egbuola Maazị Nnamdi Kanu? O nwere ike ọ bụrụ na o nwere ụfọdụ ihe Maazị Nnamdi Kanu mere ọ na-emetachaghị, mana ka anyị leenụ anya ndị dị mma n'ime ha. Abụghị m onye otu IPOB, abụghịkwana m onye otu MASSOB, onweghị otu ndị ahụ niile nso, mana agaghị m ata ndị so n'otu ahụ ụta, maka na onye ọbụla bara otu ahụ nwere ihe mere o ji wee baa ya. O nwere ihe o lere anya tupu o bido kwadowe ya bụ otu, makwanụ tupu o debanye aha wee bụrụ onye ya bụ otu. Mgbe ọbụla ị hụrụ m na-ekwu okwu Maazị Nnamdi Kanu ebe a, ana m ekwu okwu ya maka na ọ bụ onye Igbo, ọ bụ nwanne m. Wee na-asị, kedu ihe bụ arụ ahụ Maazị Nnamdi Kanu kpara ọtụtụ ndị mmadụ ji wee kpụrụ ya n'ọnụ wee ruo tata? Ihe imirikiti n'ime ha na-agbado ụkwụ bụ na o kepụtara otu ọrụ nchekwa ESN, wee mechakwanụ ndị otu ọrụ nchekwa ESN wee bụrụzie ndị ori na ndị akalaogori na ndị na-eyi ndụ ụjọ. Nke bụ eziokwu bụ na agaghị m asị na o nweghị ndị ewere n'ọrụ ESN, makwanụ ndị bara ọrụ ESN mechara wee tụgharịzịa bụrụzịa ndị a na-eze eze, bụrụzịa ndị na-eyi ndụ ụjọ, bụrụzịa ndị ntọmọkwanụ were egbe e nyere ha na-ezu ori. Enwere ọtụtụ n'ime ha dị otu ahụ. Mana kedụkwanụ ka a ga-eji maka na onye inyere ọrụ? Ka anyị were obodo Naijiria dịka ihe ịmaatụ. Anyị na-ahụ ọtụtụ ndị ọrụ uwe ojii n'obodo Naijiria bụ ndị gọọmenti bunyere egbe ka ha chekwaba ndị obodo, bụ citizens. Anyị na-ahụ ọtụtụ ndị amị bụ ndị gọọmenti bunyere egbe ka ha chekwaba ndị obodo. O wee mechaa ọ bụrụ ndị polisi ahụ wee bụrụ ndị amị ahụ bụ ndị na-egbuzi ndị obodo egbu. Anyị ga-ewerezi maka ya sị na ndị polisi Naijiria niile bụ
bụ ndị ori, makwanụ na ndị polisi Naijiria niile bụ ndị ntọ, makwanụ na ndị amị niile ndị niile bụ ndị ọrụ agha obodo Naijiria bụzi ndị ajọ mmadụ na ndị omekome. Ọ jọrọ nụ njọ. Ma imirikiti n'ime ihe ndị ahụ niile anyị hụkwara ma ndị ESN nwa bụ ndị mechara tụgharịa, ụfọdụ n'ime ha mechara tụgharịa wee werezie egbe ebunyere ha wee zuwa ori, bụkwanụ kamgbe Maazị Nnamdi Kanu kamgbe a nwụchiri ya na mba Kenya bulata ya obodo Naijiria. Unu amaralanụ atụrụ na-enwe ezi onye nche. Ngwanụ ka anyị lekene ya anya n'akụkụ ọzọ. Ọ bụrụ na mmadụ onye na-azụ ewu ma ọ atụrụ chịpụta atụrụ ya n'ọhịa ka ha taa ahịhịa, onwe ihe mere asị na-abịa nwụchie onye ahụ na-achị atụrụ ahụ, onye ahụ chịpụtara ya, nwụchie ya, gaa kpọchie ya. Atụrụ ahụ niile ọ chịpụtara enweghịzi onye nche, onwezi onye ndu. Abịazịa sị na atụrụ ndị ahụ ọ chịpụtara na-agazi n'ugbo ndị mmadụ, ebe ndị mmadụ kọrọ ugbo, wee na-ata ihe ndị mmadụ kọrọ. A ga-ata onye ahụ chịpụtara atụrụ wụsara ya ebe bụ sọsọ ahịhịa nọ ebe ahụ ka ọ tawa ahịhịa, ewee mechaa nwụchie ya, mere atụrụ ji wee gbasasịsịa? A ga-ata onye ahụ ụta, ka ọ bụ ndị ahụ nwụchiri onye ahụ ga-akpọchie ma onweghị ihe ọbụla ha mere iji wee chekwaa atụrụ ahụ ma mee ka atụrụ ahụ nọrọkwa ebe ahụ edowere ha? Kedu ndị a ga-ata ụta? Nke mbụ bụ na achọpụtala m na ọtụtụ n'ime ndị a ọ na-atọkarị ụtọ n'ọnụ ịkpụ Maazị Nnamdi Kanu n'ọnụ, ịkatọ Maazị Nnamdi Kanu, esisi gbuo Maazị Nnamdi Kanu. Achọpụtala m na imirikiti n'ime ha na-ahụcha ihe ndị ọzọ dị iche iche na-eme n'obodo anyị bụ ihe bụ isi sekpu ntị mere Maazị Nnamdi Kanu jiri wee bido ihe ahụ niile o mere, makwanụ bido otu ọrụ nchekwa ESN, bụ ihe gbasara ndị omekome, ndị Fulani. Nwoke anọ na TV ekwu ihe a, ahụnụbeghị m ebe o kwuru okwu gbasara mkpamkpa niile nke ndị Fulani na-akpa na be anyị, kasigoro kamgbe e jidere Maazị Nnamdi Kanu, ka ọ bụ na ha anaghị ahụ ụdị ndị ahụ niile. Ebe niile ndị Fulani na-eje wee wakpo obodo dị iche iche na be anyị, tọrọ ọtụtụ ndị mmadụ, gbuo ọtụtụ ndị ha ga-egbu egbu, chụpụ ọtụtụ ndị ha ga-achụpụ achụpụ n'obodo ha. Ọ bụ na ụdị mmadụ a anaghị ahụ ihe ndị ahụ niile? Onye ọbụla chọrọ ịgwa onwe ya eziokwu, jụke n'onwe gị, kamgbe e jidere Maazị Nnamdi Kanu kpọchie ma kamgbe a tụrụ ya nga, ihe niile na-eme na be anyị o beela? Ala ọ dịla mma? Ajọ ọnọdụ nchekwa dị na be anyị ọ gwụla? Achụọla ya ọsọ? Ngwanụ ka anyị lekene anya kamgbe a kpọchiri Maazị Nnamdi Kanu. A kpọchiri ya na afọ 2021. Gakene na Google, jụọ Google si ya list of Fulani attacks in Southeast since 2022. 2022 Maazị Nnamdi Kanu nọzi n'aka ndị gọọmenti etiti Naijiria. Ka anyị hụkana ebe dị iche iche ndị Fulani kparala mkpamkpa na be anyị kamgbe 2022. Ọ bụghị ebe ha tọrọla mmadụ, ebe ha kparala mkpamkpa nke ịchụpụ obodo, nke igbu ọtụtụ ndị mmadụ, ọ bụghị nke ịkwụsị ụgbọala na-aga njem tọrọ ha, mana ebe ha kpara mkpamkpa, ebe ha bara n'obodo kpamkpamkpa. Ka anyị gụpụta ụfọdụ n'ime ha. Enugu, isi ụzọ. Enugu State, particularly the Ehamufu community bordering Benue State, has borne the brunt of the violence, suffering over 15 distinct attacks in 2022 alone. January 2022, multiple coordinated raids targeted farming settlements and local churches. High casualty incidents include a raid at St. Paul's Anglican Church in Ogbete, resulting in 40 casualties, and attacks in Ngene, Aguiyi, and Ukpu. November 21 and 22, 2022, coordinated two-day armed insurrection struck rural dwellers in Oholu, Mgbede, Agumede, Mbuji, and Ebo communities, leaving scores on and displacing over 100 villagers. December 8 to 19, 2022, following a commercial vehicle dispute on the Ehamufu-Nkalago Highway, heavily armed herdsmen launched retaliation massacre across local farm settlements, gbuing over 50 residents. Ha gburu ihe karịrị mmadụ 50. Nwoke a kwuru okwu a ọhụghị ndị a. June 2025, armed herders breached settlement in Ehamufu and Mbuji again, gbuo over 14 residents and occupying vacant residential properties, schools, and churches. Adema. Ebonyi State, Ishielu and Afikpo local government, February 2025,
Suspected Fulani militants staged an early morning raid on Christian communities of Amago, Amokwe, and Umunesha within Nkaleha community, Ishelu local government area. The attack resulted in at least 15 of residents. Several houses razed to the ground and forced mass displacement. Mid-2025 to 2026, sporadic land dispute and tension regarding header encroachment in rural farming borders triggered recurring alerts in Ishelu local government, prompting emergency intervention from local governance. Abia State, Umunnochi, and Utru axis. Security reports identified the boundaries of Umunnochi and Utru as major hubs for header-linked ambush operations and highway kidnappings. May 18, 2022, armed men identified as herdsmen ambushed a shuttle bus along the Okigwe-Utru Road near Abia State University. Driver Egbe gbagbuo ya. May 29, 2022, suspected headers abducted Samuel Kanu, the prelate of Methodist Church, Nigeria, alongside the Methodist Bishop of Owerri on the Enugu-Port Harcourt Expressway, securing 100 million naira ransom. Nke a dara ụda onye ọbụla nụrụ ya mgbe ahụ niile. Ma ihe a niile na-agụcha ngụcha ya ile anya n'ala ya ị ga-ahụ ndị dere ya. Nke a m gụrụ ugbu a bụ Amnesty International, Amnesty International, Amnesty International. Ọzọ bụ 24th July 2022, gunmen raided Lokpanta community in Umunnochi, abducting several travelers in transit. Ihe nke a agụchabeghị m ya, ọ ka dị gbadawa. Mana ihe m na-ajụ bụ ndị a niile ọ na-atọ ụtọ n'obi nke ukwuu, ndị a niile ọ na-atọ ụtọ n'ọnụ ịkatọ aha Maazị Nnamdi Kanu maka gịnị? Maka na o wepụtara otu ọrụ nchekwa ESN. Kedu ihe mere na unu anaghị ahụ ndị a niile? Unu na-ahụcha ya mechie anya gbaa nkịtị? Ụdị ndị a ekwesịghị ka unu tinyewe ọnụ na ya ka ọ gịnị? Ka ọ dị ndị egoro ego ka ha katọwa aha nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu? Ya bụ ihe gwụkwara m ike o. Anaghị m asị na Nnamdi Kanu emetaka ihe niile o mere, mana ọnwa ebe ọbụla ọ nọ na-emetaghị ya, a ga-ejizi maka ya wee kagbuo ihe ọma niile o mere, wee kagbuo ebumnuche ọma niile o nwere maka ndị be anyị, maka ichekwa ala Igbo. O nwekwara ka ya bụ ihe dị ụmụnne m, maka na ahụbeghị m ebe onye ofe mmanụ ọbụla kagburu makwanụ katọọ Sunday Igboho maka na ọ sị na a ga-achụpụ ndị Fulani, makwanụ maka na o wepụtara otu ndị ọrụ nchekwa o ji wee na-achụ ndị Fulani ọsọ n'ala Yoruba. Ahụbeghịkwa m onye ọbụla, ma ndị ahụ bụ ndị anyị mara dịka ndị ọnụ na-ekwuru ndị terọrist n'ugwu Awụsa, mmadụ dịka Sheikh Gumi bụ mgbe niile ọ na-apụta na National Television wee na-ekwuchitere ọnụ ndị terọrist wee na-adịfendị ha. Ahụbeghị m onye ugwu ọbụla pụtara kọndemwa Sheikh Gumi si na o mere arụ makwanụ na ekwesịrị igbu ya egbu. Kedu ihe mere mgbe niile ọ ga-eji abụ ndị Igbo na-akpọ ka egbuwe ndị Igbo ibe ha? Aghọtaghịkwa m. Amaghị m ihe mere o ji dị otu ahụ. Maka mgbe e jidere ya bụ Maazị Nnamdi Kanu kpọchie ya, kedu ihe ndị gọọmenti merela ịnwụchi ma ọkwanụ ịkwụsị ndị a bụ ndị Fulani bụ ndị ka na-akpa mkpamkpa na mpaghara dị iche iche n'ala Igbo na mpaghara dị iche iche nke obodo Naijiria? Ka ọkwa Maazị Nnamdi Kanu mere ajọ ọnọdụ nchekwa ji wee zuo oke na gburugburu Naijiria niile? Ndị Igbo ka anyị marakwa na ihe, ka anyị marakwanụ ka anyị si echekwa ihe anyị nwere. Oyi akwasa ahụ makwara onwe ya. Onye mara asụ ya sụọ n'udo, onye na-amaghịkwa na-asụ ya sụọ n'ala. O nwere ike mgbe ahụ ị na-asụ n'ala ọ bụrụ n'ụkwụ gị ka ị sụrụ ya. Gbuo dike n'ọgụ ụlọ, gbuo dike n'ọgụ ụlọ. Mgbe ọgụ ezi pụtara, a ga-achọ dike. Ụmụnne m, ka njedebegodi ebe a. Gị bụ onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, deere ebumnuche gị otu si ọhụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Ụmụnne m, ga-emesịanụ tụsara m ihe onyonyo a.